Ọkụkọ sị na ya ama nchepụnata onye hụrụ ya ọdụ n'udu mmiri. Asị gịnị? Na ọkụkọ kwuru sị na ya ama nchepụnata onye hụrụ ya ọdụ n'udu mmiri. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Anyị ga-eneba anya n'ihe ndị oyibo na-akpọ appreciation. Mana tupu m agawa n'iru, ka anyị kọwagodi ihe bụ appreciation. Appreciation is recognition and the enjoyment of the good quality of someone or something. Kedu ka isi were enye ekene n'ihe ọma mere na ndụ gị? Mata burugbuo di mbụ unu na-abụ ọpụta ụlọ ụtụtụ, o were efere ọjị, weta mkpụrụ ọjị, were ya enu, were nye Chukwu Okike ekene maka ndụ. Likewise in Christendom, a na-enwe praises and worship. Let us draw back in our family. Kedu ka isi enye nna gị ekene maọbụ nne na nna gị dịka nwa nke a mụtara? Ọ bụrụ na nwata richaa nri, ọ na-enye nne na nna ya ekene. That's why ọ ga-asị thank ma or thank sir. Is appreciation maka ihe nke ha mere ya maọbụ nri nke eriri. Wives, ndị nwunye anyị, learn how to appreciate that man you are living with. Maka na ihe nwoke na-agabiga na ndụ erika. Men cry a lot, but you can't see tear on their eyes. Who can comfort them? That is the question I have to ask. Nwoke buru ajụ wee buru ibu ala ụwa. Ọ na-ebu nke nwunye ya, nke ụmụ ya, nke nne na nna ya, na nke ụmụnne ya. Aha nwoke na-afụ maọbụ na-ezu n'ụwa erika. Respect that man you are living with. Learn how to appreciate or show appreciation to him. No matter the little he will bring at home. Manage it. That is why I said that marriage is not the way you think it can be. Maka na ọ bụ ihe aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Appreciation matters. Anybody who does good quality things, don't forget, no amount of appreciation is too small. Even if he tell you it doesn't matter, always show appreciation to him. Ekene onye gwọrọ akịdị, ofu ụgba ọ ga-agwọ. Ekenekwana onye gburu ọkụkọ, ofu enyi ọ ga-ebu. It's a lesson for you to learn. Ọkụkọ ama nchefunata onye hụrụ ya ọdụ n'udu mmiri. Don't forget who helped you in trial time, in tribulations, in difficulties in life. If all go well with you, always remember that someone made you who you are today. That is all I have to say. If this was a first time you are crossing or you are watching my video, I say welcome. Follow me up, like, comment, and share. Don't hesitate to join me on my YouTube page. Subscribe and on your link notification bell so that anytime you come across all my videos,
you're able to enjoy it. I am still remain Maazi-UC. Day one.